Okemba, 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 I would like to introduce Ikamaka na mwafibo bagwe ndigo kwese Ikamaka Ikamaka Bichuku kasire Ikamaka Joy Ikamaka Ikamaka Igbo mama no una apụtakwara nke taa udo dịrị unu eji m n'aka na unu mana nke taa bụ ya kpọtụba na Igbo amaka Igbo ndị eji eje mba Igbo ndị eji eme ọnụ ọ tọkwa m nwa bụ Oriakụ unu Ngozi Nwosu nọkwa ebe a na-asị unu na udo dịrị unu na ihe ga-eme taa bụ ihe gbasara ibi ụwa ọzọ ụfọdụ a na-akpọ ịlụ ụwa ọzọ nke ọbụla ọ bụ hụ mana ọ na-aṅụ na ngwọ na nkwụ na-abịa ụmụnne m niile nọ ebe ọbụla unu anọ na wee na-ege ntị ihe anyị chọrọ ikwu taa ihe gbasara mmadụ ebi ụwa ọzọ o nwere ihe dịka ya ka ọ bụ egwu ihe egwuregwu ka ọ bụ n'ezie otu ọbụla ọ dị hụ o nwere onye mụ na ya yi ekwu okwu a onye mụ na ya atụle ya bụ okwu a wee wụrụ nwanne m nwoke Maazị Stanley Ọhanugbo biko Maazị ndewo kelee ndị Igbo daalụ ndị be anyị ọ ga-adịrị unu mma Maazị ndewo biko achọrọ m ka ị kọwara anyị kedu ihe bụ mmadụ ịlọgharị ụwa mmadụ ịpụta ụwa ọzọ mmadụ ịpụta ụwa ọzọ bụ dịka ụfọdụ kwere ọ bụrụ na mmadụ nwụọ mebi na famili aha ma ya na abịa nwee otu esi wee mụọ nwa elewe anya mebi na onwe ịmụ ihe ndị dị na ndụ mmadụ nwụrụ mbụ a na-ahụta na ndụ nwa ọhụrụ ahụ amụrụ o nwere ike bụrụ nwa ọhụrụ nwee ike bụrụ onye na-etolite beta na-ahụta na o nwere ụfọdụ agwa ma ụfọdụ ihe dị onye ahụ n'ime na-egosi na o nwere oyiyi ya na onye nwụbụrụ mbụ ụfọdụ nwere ike lewe ụmụ ihe ndị ahụ si na onye ahụ nwụrụ anwụ bụ onye bịara ụwa ọzọ ọ ya bụ ihe bụ mmadụ ịlụ ụwa ọzọ ọ dị mma Maazị site n'otu a ikwere na mmadụ na-ala ụwa ọzọ eziokwu n'uche nke m ekweghị m na o nwere ihe dịka ịlụ ụwa ọzọ n'otu onye ile mmadụ otu Chukwu si wee kee mmadụ Chukwu kere mmadụ ihe a na-akpọ na olu bekee ya mmụọ nwe anụ ahụ then nke ọzọ bụ na mmadụ bụ a soul a living soul ya bụ na Chukwu kere mmadụ n'ụdị ọ dị ohi na Chukwu ụdị ya nwa dị mana a na-akọwapụta ya na mmadụ bụ spirit soul and body Chukwu wụrụ mmụọ so mmadụ bi n'ụwa anyị kwesịrị ịghọta na anyị mmụọ bi n'ime ahụ ọ bụ na ele ya na otu aha anyị ga-ahụ na onye ọbụla nwere
mmụọ dị ya n'ime. Onye ọbụla nwere mmụọ dị ya n'ime. Ọ bụrụ na ele ya otu ha, then anyị ga na-ahụ na ịbịa sị na mmadụ lụrụ ụwa ọzọ, ya bụ na ọ bụghị anyị agaghị akọwapụta ya na ihe gbasara anụ ahụ ụnyaahụ, but anyị ga na-ele ya anya na mmụọ onye ahụ ịbịachighị ọzọ. Ọ ebe ahụ ka m na-asị na mụ ekweghị na mmadụ na-alụ ụwa ọzọ. Ya ihe na-akọwa ugbu a ọwụ na mmadụ anaghị alụ ụwa ọzọ ma ncha. Ekweghị m na mmadụ na-alụ ụwa ọzọ. Ikweghị? Onye nwụrụ anwụgo. Onye nwụrụ anwụgo. O nweghị otu o si nwee ike ịbịa ụwa ọzọ. Ekweghị m na mmadụ na-abịa ụwa ọzọ. Ọ bụ na ele ya na ihe akwụkwọ nsọ na-akụzi. Achọghị m ikwu ya otu ahụ maka onye ọbụla nwere okwukwe o kwere na ya. Mana ọ bụ na ele ya otu akwụkwọ nsọ si wee gwa anyị. Akwụkwọ nsọ gwara anyị na onye ọbụla amụrụ na-abịa ụwa ofu oge, nwụọ ofu oge. Ihe ọzọ na-eche onye aha bụ ọmụmụ ikpe, ya na Hebrews 9:27. Otu a ka akwụkwọ nsọ si wee gwa anyị ije onye ọbụla si wee dị. Amụrụ gị ofu oge, ị ga-anwụ ofu oge. Ihe ọzọ na-eche gị bụ judgment, ya bụ ọmụmụ ikpe. So ele ya anya na otu akwụkwọ nsọ si wee kọwa, enweghị etu mmadụ ga-esi wee si na ọ na-alụ ụwa ọzọ. Maazị Stanley, site n'okwu ekwuru ugbu a gbasara akwụkwọ nsọ, biko o nwere otu o si gbagwoju m anya, maka na ebe e kwuru na akwụkwọ nsọ si n'ofu mgbe ka mmadụ na-anwụ. Oke, onye nwe anyị ọkwa amụrụ ya nọdụ nwụọ, ụbọchị nke atọ ya bilitekwa. Ka ahụ ọwụ na ọ lọrọ ụwa bịa ọzọ. Okay. Biko kọwaa. Ihe m na-achọ ịkọwa, ịbịa ụwa ọzọ anyị na-ekwu bụ ihe a na-akpọ n'okwu bekee reincarnation. But mana reincarnation dị iche na resurrection. Nke onye nwe anyị bịara bụ resurrection, onye akwụkwọ nsọ kọwara ya. O tere ete. O titere n'ọnwụ. Ofu anụ ahụ ka eji wee hụ ya. Ya bụrụkwa na ofu mmadụ ahụ ka a na-ahụ. Nke ahụ were resurrection. And akwụkwọ nsọ gwara ya na onye ọbụla nwụrụ kwere na ya ga-abịakwa ụwa ọzọ otu ahụ. Ọ bụghị n'ụwa na-aghọta ihe m na-ekwu. Onye ọbụla nwụrụ kwere na Kraịst ga-eresurrectkwa. Ọ ga-ebilite n'ọnwụ, ka m kwuo ya otu ahụ, ọ ga-ebilite n'ọnwụ. But ihe anyị na-ele anya bụ reincarnation, ya bụ mmadụ ibi ụwa ọzọ, birikwa na ụwa. So ọ dị mma. Maazị, ịma na mụnwa bụ onye ihe onyonyo. Ihe gbasara onyonyo bụ dịka ịgwa ndị mmadụ na lekwe ihe na-eme, akụziri ha ma nke ndị ọma ma nke ndị ọjọọ. Enweela ihe dị ole na ole emegoro n'ihe onyonyo gbasara ịlọ ụwa ọzọ. Ị na-achọ ịkọwara m ugbu a na ihe niile a n'ọwashi na onweghị ihe dịka o nwere ụmụ ihe a na-eme na ihe onyonyo. Ụfọdụ ahụ onye na-ede akwụkwọ, o nwere akwụkwọ ndị a na-ede a ga-asị gị na all fiction, ihe mmadụ na-eche. Nwere ụfọdụ ihe a ga-ede asị gị na true life, ihe mere mmadụ. Ụmụ ihe a na-ahụga na ihe onyonyo anaghị abụ true life. So ọ bụrụ na ele ihe George from ihe a na-ahụ na ihe onyonyo, ihe onyonyo na-egosi bụ ihe amaghị otu m ga-esi ekwu ya, ihe onye ahụ na-eche. Ihe onye ahụ na-eche, onye na-ede akwụkwọ, ọ bụ ha ncha. Ọ ya ka m ji agwa na ụfọdụ, ọtụtụ n'ime ha
na-abụ ihe mmadụ imagination, ihe mmadụ na-echepụta na ịmago na-represent ya as ihe na-eme ugbu a, mana abụcha ha ncha na-abụcha eziokwu. So aga m eji ihe onyonyo were manya atụ si na ebi ụwa ọzọ dị. Ama m na enwere dị na-akọ akụkọ dị otu a na ihe onyonyo. Nwanne m nwoke, ọ dị mma otu isi otu a wee tinye ka ọ dị mma. Biko, ọ pụtara na ndị Igbo ekweghị na o nwere ihe dị ka mmadụ ịlọ ụwa ọzọ? Ọ bụ ịlọ ụwa ọzọ abụghị okpukpe ndị, ọ ihe dị mgbe gboo. Ọ bụ na ka m wechigagha azụ, ọ bụ na ịma ihe gbasara akụkọ ndị Fero ya ndị eze n'Ijipt. Ndị eze n'Ijipt, mgbe ọ na-abụ eze Ijipt nwụrụ ya Fero, maka ha kwere na mmadụ na-alụ ụwa ọzọ, ihe a na-eme bụ abịa ewere Fero aha nwụrụ onye ahụ ahụ ewere mekwa ya ọfụma, a na-akpọ ya Egyptian mummy. Ha mekwasịa ya ọfụma ewere ya tinye na ala ili onye ahụ, ewere ụmụ ihe dị agha ma ihe ọla edo, ụmụ ihe dị agha dịcha ịmago wee tinye n'ili ahụ, maka ha kwere na Fero ahụ eze ahụ ga-alụ ụwa ọzọ. Mana ihe niile a abịagola anya, ile anya ịhụ na ihe niile ahụ abụghị otu ha si wee chee ya ka o si eme, maka ihe a ga-adịwa ebe ahụ dịwa ebe ahụ. In fact, ndị archaeologist, ndị na-aga abụghị ala achọpụtacha ụmụ ihe, bịa na-ahụ ọtụtụ ndị Fero nwụrụ ma ndị dị agha ji ego ime ụmụ embalmment ahụ mgbe onye ahụ. Ya na-enwe ọtụtụ ndị na-eme ihe ahụ, ndị emechakwa ya ịhụ na ọ jọs ihe ndị mmadụ kwere, mana ọ naghị abụcha ihe anaghị adapụtacha otu ha si wee. Ọ dị mma ka o si na dị. Igbo ndị ọma na-ege ntị, ọ na-aṅụ na nkwụ na-abịa. Ndewo nọ ndị be anyị tụmatụ ndị si esi wee na-abata ugbu a. Ihe anyị na-akọ bụ ihe gbasara mmadụ ịlọghachi ụwa ọzọ. Ọkwanụ mụ na nwanne m nwoke Maazị Stanley na-ekwu ya bụ okwu. Biko chekwa nwanne m nwoke, esi na ikweghị na o nwere ihe dị ka na mmadụ na-alọghachi ụwa. O nwere ihe m chọrọ iji wee mara gị atụ. Ọkwa ịma na enwere mgbe gboo ọ na-abụ amụọ nwa ahụ anwụọ, nwa ahụ anwụọ, amụọ ikekwe onye ahụ ihe na-eme nwaanyị ahụ mgbe ahụ ọ na-amụ ya na-anwụ, ọ na-amụ ya na-anwụ, ikekwe ọ bụrụ mgbe ọ mụrụ nke ise ahụọ nwa ahụ ọkụ, nwee ihe eji hụwa ya bụ nwa ama. Nwatakịrị ahụ anọchakwa nwụọ, abịa mmụọ ọzọ, ya abịa ọzọ ahụ a ga-amụ abịa nwee ihe ahụ ejiri wee mee onye nke ọzọ tupu ọnwụ. Ọ bụrụ ebe ahụ nke ahụ nọkwa ka ọ nọ, ọ ma na-akpakwa otu agwa onye ahụ na-akpa. Ọwawụhụ na ọ lọrọ ụwa bịa ọzọ. Anụgo m ụmụ akụkọ ahụ ọtụtụ mgbe, kama ihe nche ịkọwa bụ na ịma ihe mmadụ kwere na ya shiri ike nnukwu. Faith bụ a very powerful ihe na ndụ mmadụ. Ihe ọ na ikwere na ya bụ ihe ga na ịgata ahụ. Otu aka ụwa dị, ọ ya ka m ji wee sị na anyị ga-ele ihe anya ka a ghara ile anya sọsọ na oke ihe gbasara anụ ahụ, maka ọ bụ na ihe dị iche na reincarnation
na resurrection bụ ahụ onye agha ji wee bịa. Maka abịa na resurrection ọ bụghị ahụ a ka anyị ga-eji abịachigara, mana anyị ga-ama na anyị nwa na-abịa. Spirit and soul ga-adị, but ọ bụghị ahụ a ka anyị ga-eji abịa, kama ọ ya bụ ihe dị iche ya na reincarnation. Maka reincarnation that is ibi ụwa ọzọ bụ na onye agha ji ahụ agha wee bịachiga. Ada ihe gbadoro ụkwụ na ihe anyị kwuru na ihe gbasara ịmụ mmadụ ya nwee ihe dịka ịhụba ama jikọrọ ọdịbụ na ahụ onye nke nwụrụ anwụ bịa dị na onye nke amụrụ amụ otu ebe ahụ. Ya ka m ji na-asị na okwukwe mmadụ ọ bụrụ na ndị ụlọ ahụ famili ahụ kweere na ụdị ihe ahụ, ha ga-ahụ ụdị ihe ahụ na-eme. Ịghọta ihe na-ekwu maka ihe gbasara ọ ya ka m ji wee sị na ihe gbasara ebi ụwa ọzọ abụghị ihe dị na ọ bụghị ihe agaghị asị na ihe gbasara ndị Igbo. O nwere ndị ọzọ ọ dị ebe niile. O nwere ndị ọzọ kweere na ya, and ọ dịkwa na ihe gbasara religion ndị mmadụ na-etinyere onwe ha na. So ọ bụghị ihe ọ bụghị sọsọ ndị Igbo bụ ndị kweere na mmadụ na-abịa ụwa ọzọ, kama na ihe ọ na mmadụ kweere na ya otu a mụnwa na-ekweghị na ya, agaghị m ahụ ụdị ihe ahụ. Ihe njide ekwu ihe a bụ o nwere mgbe m kwere na mmadụ na-abịa ụwa ọzọ, maka mụnwa nwere personal enwe ihe mere nnụ personally oge m kwere na ya. Nwanne m nwoke kịta ka ị kwuwere okwu, o nwere mgbe ị kwere ya bụ na mmadụ na-abịa ụwa ọzọ edezi nke isi na ikpe ha kemgbe. Ịma ihe niile bụ otu mmadụ si wee aghọta ihe. Emeziri anya na akụlaba ndị asụ. Otu mmadụ si aghọta ihe ọ ga na-play out na ihe na-eme around that person. Dịka ihe m na-agwa gị, o nwere mgbe a gwara m na nwere onye m lọrọ ụwa mgbe m na-etolite, nwa obere nwa, agwara m na o nwere m lọrọ ụwa kpaa aha onye ahụ. Agaghị m asị na o nwere ihe dị m n'ahụ dịkwa onye nke nwụrụ anwụ, kama na ebe ịmago site n'ịkpa agwa ma ọ bụ dịka ụmụ ihe dị agha anyị na-emegasị mgbe ahụ. So ha gwa m na onye m bịara ụwa, enweghị ihe m kpọrọ ya, kama o nwezi ihe bịara mee m mgbe m dị ebe 19 or 20 years. Ihe mere m ji wee bido lewekwa anya sị na ihe a m kwere na ya na ụfọdụ ihe ndị ọzọ ma nwee otu o si eme m affect, and really eziokwu ọ na-eme m affect. So ọ bịa mezie m oge m bịa gụọ akwụkwọ nsọ, ịmago bịa mata na enwere higher truth, enwere eziokwu dị higher than nke a. Maka ịmago achọrọ m itinye ya na ntinye reincarnation, tinyekwa resurrection, maka ha abụọ anyị kwesịrị ịghọta ihe dị iche na reincarnation na resurrection. Oke, ka m kọwaa ya otu a. Mmadụ dị ndụ kịta, ị dị ndụ, agwa gị na ị ga-abịa ụwa ọzọ. I kwere na ị ga-abịa ụwa ọzọ, that's reincarnation. Now, kedu mana biko chekwa maazị, reincarnation bụ onye nwụrụ anwụ wee bịa ụwa, na ọ bụghị onye nọ ndụ na-abịa ụwa ọzọ. Ka ọ nọ ndụ ahụ ọ naghị abịa n'ihi na ọ hapụbeghị. Ị ga-ahapụ na ọ ya mere ndị oyibo ji esi nọ reincarnation. Ọ nwụọla were bịa ọzọ. Mana onye dị ndụ ugbu a na onwe dị ndụ, ikwere na ya, okwukwe ikwere, olileanya ị nwere na ịnwụ ị ga-abịa ụwa ọzọ. Ọ ka m ji agwa gị na ihe gbasara okwukwe. Mba,
ekwechaghị m na nke ahụ ele otu m ga-esi wee dị ndụ kwere mma ekwe ka m dị ndụ anwụọla m anwụbeghị m mana ị ga-amụ na onye ahụ mgbe onye ahụ nwụrụ elee ihe ị ga-eji nọrọ ndụ wee na-ekwere ị nwere olileanya olileanya ka ọ bụ ị nwere olileanya na ị ga-abịa ụwa ọzọ mana abịa na resurrection ị nwekwara olileanya na ị ga-abịa ụwa ọzọ mana ọ bụzighị na ụdị nke ịbịa ụwa ọzọ nke reincarnation so ha abụọ ihe dị iche iche ha abụọ dị iche ọ dị iche na-ekwu so mmadụ na-anwụ abịa ụwa ọzọ dịka nke onye nwe anyị ịma na ihe nwe osebụrụ ụwa tinyere aka na ya ka ahụ dị iche ọ ka m na-agwa na kedu ihe bụ expectation, that is ile olileanya onye aha nọ ndụ mara na oke ịbịara ụwa o nwere onye nwụrụ ịbịara ụwa kedu ihe bụ olileanya nke ụwa dịka mmadụ amamịghọtara ihe na-ekwu ka ihe bụ olileanya gị dịka mmadụ then gụa na-elekwa anya oke mgbe ị ga-anwụkwa kedu ihe ga-abụ kedu ihe bụ olileanya gị mana biko nwanne m nwoke isi ụtọ a tinye ọ napụtaziri na onye ọbụla nọ ndụ nwere olileanya na anwụ na o nweriri onye ọ ga-anọrọ ụwa onye ọ na-kwere na elu ụwa ọzọ ọ bụrụ na ngụwa ekwerego na o nwere onye bịara ụwa ị nwekwara olileanya na o nwere onye ga-abịara gị ụwa amamịghọtara ihe ndekwu a na-akọwa ya otu ije nwa jere na ya nji wee mechaa wee sị na ihe a abụghị nwa agaghị ekwe na ya ụfọdụ kwere na ya oge amụ m na-etolite agwara m na ụmụ onye ọ bụghị ihe ịmago ọ na-agwọ ọka against me onyeghị m ihe m niidere iji wee ihe aṅụrị yes ọ bụghị ihe mmadụ kwesịrị na-elewe anya na ịmago so mụ wee chọwa nke bụ eziokwu gbasara ndụ m maka ihe a mere m na ọ nnukwu ihe karịa iwere ndụ m nnukwu ihe karịa iwere ndụ m so mana chekwa nwanne m nwoke ihe ị na-ekwu ihe ahụ onye lọrọ ụwa ọ bụ ihe na-emebu ya oge ọ nọ ndụ amaghị m o jere m jụwa ese ma ihe na-emebu ya kama mgbe ihe ahụ mechara enwere m accident so a na-agwa m na ọ bụ onye m lọrọ ụwa otu esi wee kọwacha ya ma aghọtacha m mana ọ ihe gbasara ụmụ ihe ebi ụwa ọzọ a na-elezi onwe m si oke that means na enweghịzi m ndụ nke m ọzi ndụ onye m bịara ụwa ka m na-ebi asif na mebi obi tọpụrụ ndụ nke ya ọzi ihe m bịara ibi and anabatacha m ụdị ihe ahụ nlecha anya si mba enweghị m ike ikwere na ndụ onye ọzọ ka m bịara ibi maka kezi ihe m nọ ndụ eme enwere m olileanya nke m enwere ihe mma Chukwu kere m ka m ka m bụrụ so ọbịa mewe m so maka m si mba and since m jụrụ ikwere na ihe a ndụ mgbanwe so a na-ekwu ya from my own personal experience a na-asị mmadụ ya kwere ma onye ekwena kama ihe m na-ekwu ihe ọ na mmadụ kwere na ihe and ọ ga-abịara gị Igbo ndị ọma na-ege ntị unu anụla ya mmadụ ọ na-apụta ụwa ọzọ ọ dị egwu ọ na-aṅụ na ngwọ na nkwụ na-abịa ebe anyị ndewo na ihe anyị na-ekwukwanụ maka ya bụ elu ụwa ọzọ ọkwa m na nwanne m nwoke
Stanley na-ekwu okwu na-akọkwa na-ekwu maka na o nwere ihe na-akọwagasị tupu anyị aga. So na-ekwu na onye a mụrụ nwere ihe Chukwu ji wee kee ya. O nwere ihe Chukwu ji wee kpọbata ya n'ụwa. And ihe aha bụ ihe onye dị ndụ onye aha ga-eme achieve in his lifetime. Ọ bụ na mmadụ si na mmadụ ka ọ bịara ụwa, ihe a na-akọwazi bụ na ọzi ndụ gị ka ị na-ebi na ọzi ndụ onye ịbịara ụwa. So kezi ihe bụ oleala onye aha, ka ihe ga-eme onye aha identify na ihe a bụ ndụ m, ihe a bụ my life. So onye m na-akọwa ya bụ ihe ime ka anyị ghọta bụ na ọ bụghị na mmadụ ibi ụwa ọzọ adịghị okwe, kama na ihe nọ na ya bụ kedu ihe bụ olileanya onye ahụ abịara ụwa. Anụmekwu na ọ dị ikwe hụ cha ekweghị m na ọ dị. Ihe na-ekwu ihe a bụ ihe ọ bụ na mmadụ kwere na ihe a bụ ihe dị. Ma nwanne m nwoke ekwere m, ị na-ekwu na ikwe ha na ọ dị, mana ọkwa gị nwa bụ onye kwukwara na ihe anyị nọ na-ekwu ugbu a na inweghị ụdịrị ihe ahụ ọbịa n'ugorogo nọọsị mabịa uchere nwanne nọọsị mgbe inyobanyere anya wee lee onwe gị wee sị biko kedu ihe ụdịrị ihe a ga-eji wee bịara m, i wee chọwa ụzọ wee wepụ olileanya ebe ahụ ọkwa. Mana ihe nọ n'ime bụ na ikwere gori ekwe na eziokwu. Mba, ekweghị m. Ihe mere bụ na ihe a gwara m ịghọta ihe na-ekwu. Mana ndị be anyị si afụ n'anya ekwe. Nke bụ afụ n'anya ekwe. O mere gị ihe ahụ a gwara gị nwanne m nwoke, o mere gị ka ọ na o mere gị? Mba, o nwere ihe mere m na ndụ m, ha sị m na ihe dị otu a bụ ihe kpatara ya. Mụ a wee n'anya sị na m achọghị ụdị ihe a na ndụ m, wee sị na ekweghị m na o nwere onye m bịara ụwa. Mụ a bịara ụwa nke m. Mana ọ bụrụ na ị sị na ị chọghị na ikweghị na o nwere onye ị bịara ụwa, kedu ihe mere iji wee sị mgbe ị dị ahụ ole na iji aka gị wee tinye anya gbasara onwe gị? Ha ji anya m tụrụ anya gbasara onwe maka ihe a gwara m, emeghị m accept ihe ha na-ekwu maka my life. Mana ị mere ya accept wee ruo oge ahụ ole ahụ ị dị tupu ị wee chọwa ụzọ. Mgbe a gwara gị ozugbo isi cha ghọta ihe m na-ekwu. O nwere ihe merenụ, ihe aha merenụ mere eji wee si oke ka a chọọ ihe mere ihe a ji wee mee. Wee bịa sị m na lekwe ihe mere ihe a ji mee. Wee gwa ha na mụ abịara m onye ọbụla ụwa. Ịghọta ihe m na-ekwu. Ọ bụrụ na a gwara m ya mgbe m tolite with it, ọkwanụ ya bụrụ ihe m jiri nwee olileanya. Kama that particular period bụ ihe m nwetara that information, and gwa ha na m enweghị ike subscribe to it. But mgbe ahụ ị nwetara ụdịrị ihe ahụ, kedu ihe mere nọ i wee chere amani ahụ ị kwuru tupu i wee chọwa ewu ojii? Ihe mere nji ya bụ ihe m nwa chọrọ ịma. Ele ihe mere ijigodubu ụzọ chewe amani ahụ iji bịa chọwa ewu ojii? Maka icheta ihe i kwuru ebe a, esi na ịdị ahụ ole ihe dị otu a wee mee gị wee sị mba nụnụ na ị chọghị ibi ụdị ndụ onye ahụ. Ama m onye ahụ. Ịghọta ihe na-ekwu. Anyị kwere m. Ihe a bụ ihe a gwara m. Ndị gwakwara m ya bụ ndị kwere na ụdị ihe a na-eme. Mụ a wee sị ha mba, na mụ ekweghị na abịara mmadụ ụwa. Ama m ịghọta ihe na-ekwu. Ihe na-eme ka nghọta bụ na ozugbo nje a gwara gị na
lekwe ile anya hụ esi ekweghị m wee bido chọwa ụzọ ozugbo. Exactly. So ya bụ ihe ọ bụrụ na ihe m kwere ịmago tolite na ya, but emecha m ghọta na o nwere ndị ọ bụ okwukwe ha. O nwere ndị ọ bụ okwukwe ha. Ọ bụghị sọsọ na ala Igbo ka ọ dị. O nwere some religion ọ bụ their expectation na okay na mgbe ha ga-anwụ lekwa ihe ga-eme ha and things like that. Ma na ọ dịkwara n'ala Igbo na enwere ihe dịka ịlụ ụwa ọzọ. Ndị ala Igbo o nwere ndị kwere ya n'ala Igbo. Ọ ka dị ruo ugbu a ka ọ bụ nọọ ihe mgbe gboo? Nke ahụ nke nna enweghị ike isi ma mba, kama ama m na o nwere dịka otu o si wee metụta m personally na ndị gwara m bụ ndị kwere na ụdị ihe aha dị, so enwere ike nwere ike ga nọdụkwa. Ọ dị mma. Site na ihe o nwere ajụjụ m chọrọ ịjụ, ebe isi na ikweghị, kedu ihe a ga-akpọ ndị ọ na-abụ anọkata oke ha anwụọla, anọkata afụ ha, gịnị ka a ga-akpọ nke ahụ? Ma ọ bụ nke a na-asị na onye ahụ ọ nwụọla eziokwu na ọ nwụọla, ọ na ebe ọzọ nọdụ zụọ afịa, ụfọdụ anụ nwunye, ụfọdụ amụtasị ụmụ, anatazịa be ha bịa wụsara, abịa chọpụta na onye ahụ ewu na ọnwụgwa. Anụbeghị m ụdị ya sọsọ na ihe onyonyo ka m na-ahụ ya, ahụbeghị m onye o mere ka mana ịhụtụ na ebe dịka mmadụ nwụ ị mahụ na onye ahụ ngwụ ga-abịakwa hụ onye ahụ. Ịhụbeghị ụdị ya ma ncha. Mụnwa ekwere m na mmadụ na-ala ụwa ọzọ. Ihe m ji wee kwe na mmadụ na-ala ụwa ọzọ bụ site na ụmụ ihe ụfọdụ m hụrụ. Oke ka m kọrọ gị nke nwa mere, nke a bụ mmụọ ka o mee personally. Oge m petụrụ mpe, ejinyere m ije zụta ahịa n'ebe a na-ere azụ. Achọrọ m ka ị kọwara m ihe ya apụta maka echefubeghị m ya wee ruo taa. Anọ m ebe ahụ a na-ere azụ, ịma na nwatakịrị ediri ozi, nwaanyị kwụ m n'ihu, anyị abịa ya gwa m ekwe azụ ya ọnụ, ya gwa m ego ole ọ na-ere ya wa azụ. Mụ na ya nọrọ na-ekwe ọnụ. Nwantịntị oge ofu onye abịa n'ihu bụ ikwe ya bụ ofu azụ ahụ ọnụ. Ihe m hụziri bụ nwaanyị agbanyezi azụ, mụnwa nọrọ na-eche ka ọza mụnwa onye na-ere azụ. Nwaanyị na-ekwe ọnụ na-ekwe ọsị ya biko ya gwago ego ole ya na-ere azụ, ọ chọọ iwe azụ ya gwuru, ọ chọghị iwe azụ ya hapụ. Ya onye na-ere azụ ya wụ onye na-ere azụ na-agwa onye kwụ m n'akụkụ na-ekwe ọnụ. Ọ gbanyere ya ihu ozugbo ọ fụrụ nwaanyị ahụ ochenye ihu ebe ọzọ. Ihe a m na-agwa gị ọ bịa dịka ya na onye ahụ ọ na-achọ inwe nghọta, ha bịa sewokwu ọgwụ ya sịa ọ bụrụ na ọ chọghị ịzụ azụ ya si n'ihu ya pụọ, mana ọ gbanyere ya azụ. Nwanne m nwoke, ihe a na-agwa gị, isi m wee buo, isi ha ahụ m niile gbanwee. Ị matara onye ọka amata m onye ọma nna, isi m buo, ahụ m niile gbanwee, amazi m ebe ọ nọ. Mgbe m si ebe ahụ enwezi nke m zụrụ, nji nwayọọ na-ana ka m na-ana, akpata oyi gwụrụ m
ahụ ọkụ yara mee ka m lara alọrọ m alọ o wee bụrụ na ihe a gwa m bụ na onye ahụ bịaranụ bụ ikpe na nwanne ọnwa kpatara o ji wee gbanye azụ na ọ chọghị ka ọ mata ya mana ihe mere na bụ na m bụ nwatakịrị ọ chọghị imerụ m ahụ gịnị ka ị ga-akpọ nke ahụ echefubeghị m ihe a mụnwa ka o mere mụnwa n'obodo ahụ ọwakwa n'obodo ọzọ oge mpere mpe echefubeghị m ya wee ruo taa Igbo ndị ọma na-ege ntị ụnụ aṅụ na ngwụrụ akwụ na-abịa ụmụ Igbo kwenu Igbo kwezuonu nwafọ ahụ Obi Osinachi ihe jikwa mara m Odesi ana m ekwu na-ekele ndị Igbo anyị ndị na-ele anyị na ndị na-ege anyị ntị ebe ọbụla n'ụdọ na ndị n'obodo oyibo na ndị nọ na Naịjirịa ebe ọla nọ ya onwe afọ Chukwu gozie gị Igbo for life ihe ọla ị na-eme mezie ọfụma ka Chukwu na-agba gị ume ekpere m ụtụtụ bụlụ anyasụ mgbe ọbụla ka Chukwu duwe gị gozie gị nyere gị aka ọ ga-adịrị anyị mma ụmụ Igbo ụmụ Chukwu goziri ụmụ eji eje mba odogwu ka anyị bụ odogwu ka anyị ga na-abụgide odogwu ka anyị ga na-adịgide a ga na-eto mgbe niile na-eto ụtụtụ obụlụ anyasụ ọ ga-adịrị anyị mma ihe ọla ị na-eme mezie ọfụma biko wepụ aka ihe ọjọọ ị na-eje skuul eme anyị na-agụ akwụkwọ ịgụ akwụkwọ ọfụma ịpụta wit ezigbo rizọt ịbụrụ nwa dị mma ịbara ndị obodo anyị uru ndị Igbo anyị ịbụrụ nwa bara uru anyị ejighị wee mụọ ọnụ iwuru odogwu ebe ọla ijere na-eti aha gị ọ ihe anyị chọrọ iwuru akụrụ ụyọ ị ga-awụ nnụnụ na-efe n'ọhịa ị bụrụ onye ga-akwado ụmụ Igbo anyị ị bụrụ an icon ọ ihe anyị na-ekwu mụ onwe m ana m ekwu I pledge to ndị Igbo na mụ a ga-abụ nwa bara uru nwa eji eme ọnụ nwa ndị Igbo ga-elegide anya na-asị yes ya nwa anyị otu m na-ekwuru onwe ka m na-ekwuru gị biko ka anyị bara onwe anyị uru ka anyị chetakwa na Igbo anyị amaka na Igbo anyị ga na-etogide ruo mgbe ebighị ebi amen Igbo ndị ọma na-ege ntị ọtọkwa mmadụ n'ala ụwa ọzọ ka anyị na-ekwu okwu maka ya bụ na nwanne m nwoke Maazị Stan ebe a na-ekwu ya dịka otu m si wee na-akọ asị m na ihe nke a nwa m afọ gbagwojuru m anya n'ime ahịa oge mpere mpe ihe ahụ merenụ a ga-akpụ ya gịnị biko achọ nke kọwara dịka m kwuru na izizi mmadụ mmụọ mmadụ bụ mmụọ and nweghị otu anyị ga-esi wee ihe akwụkwọ nsọ gwara anyị na otu a ka Chukwu si wee kee anyị n'ịkọwa ihe ahụ enwere ihe ga-abụ ome mmadụ ị gaghị aghọtacha otu o si wee mee agwazie gị ihe gbasara ihe a mere gị dịka otu nsi wee gwa gị ihe mere m ikwere na ya ime okwukwe na ya esita na ọ ga-eme gị nwee ụjọ na-atụ gị ma ọ ya mee gị ịmaga obi isi ike aghọtara maka na nke mere m nwa mee mụ ụjọ atụwazịa m ụjọ atụwa gị na o mee gị ụjọ atụwa gị ọ bụghị o gosi na o nwere ihe ị na-aghọtabeghị gbasara ndụ gị gbasakwa ihe na-eme
around you. Na nwata. Gịnị ka m chọrọ ịghọta na nwata gbara ndụ? Okay. Now, okay, kịta ya tolitere. Icheta ya kedu otu o si ya ka m na-ekwu si nọọ ihe m na-enweghị ike ichefu na ndụ m. Ọ na-abụ m nọkata ncheta emasị ọ ga-adịkwanụ m mma na ọkwanụ na m ahụrụ ihu onye ahụ marakwanụ onye wu onye nka. So ọ bụghị ihe gbasara gị. Ịghọta ihe na-ekwu. Ọ bụghị ihe gbasara gị. Ọ bụrụ na ọ bụrụ otu ị ga-esi wee gachi ya gaa ihe onye ahụ. Kama ihe a gwara gị bụ ihe i kwere na oke na ihe a bụ otu ihe a si wee dị. Dịka m gwara gị na okwukwe mmadụ siri ike. O nwere ike ime ihe na-adịghị ya dị ka ọ dị. Mana mgbe ahụ a gwara m ya a gaghachikwara m si mba ịma na nwatakịrị nwere otu ha si akpa agwa. Oge ụfọdụ asị nwata etinye n'aka n'ọkụ etinye n'aka n'ọkụ ọ ga-eje kene ka otu ike n'aka na ya bụ ọkụ ka ọ mara ya bụ ihe ahụ ga-eme ya ka a gwachara m ihe niile ahụ maka ịma na m gwara gị sị na m rịara nnukwute ọrịa gbasara ya. Alaghachikwara m ebe ahụ si mba na m chọrịrị ịga ebe ahụ ka m jee nyopụta gịnị na-afịọ onye wudo onye nke ahụ ebe a sị na ọ ga-abụ na onye shi ebe m nwashi ma ruo dị ya wụrụ na enwekweghị ihe dị ka ma ihe onye ahụ ji ere ahịa ma ihe niile enweghị. Ma jụọ ndị nọ n'akụkụ ha si ewo nọ nakwaghịzi abịa ahịa. Gịnị ka anyị ga-akọ nke ahụ? Ọ gbadakwara aka na ihe m na-ekwu. Ebi ụwa ọzọ bụ ihe mmadụ kwere ihe ọka ya nwabụ ihe ị ga na ọ bụ na ikwere na mmadụ na-abịa ụwa ọzọ inwe ike na-enwe ụmụ experiences a na-ahụ ụmụ ihe dị agha. So okwukwe mmadụ bụ ihe na-eme attract some of the things ị nwere ike na-ahụ ma ihe na-aga ahụ na ndụ gị. Kama ihe ọbụla ga-eme gị ịmago ụjọ tụọ gị ma ọkwanụ mee gị meghachi gị ahụ ọ bụghị ezigbo ihe. Ọ bụghị ezigbo ihe. So ihe ị na-edere ikwesịrị ịghọta na ihe ọbụla ị na-ahụ like onye anyị na-ekwu maka ya na ihu ya ọ ga-abụ ihe ga na-amasị gị na ọkwa na ịhụ ihu onye ahụ maka ọ bụ ihe gbasaziri Igbo ndị ọma na-ege ntị ọ na-anụla n'ọnụ ọtụtụ ndị mmadụ. Biko ọ Chukwu na-edu anyị, Chukwu ga na-edukwa n'anyị ka o si na-abụ ka Chineke mezie okwu. Oke mba Igbo oke mba I would like to introduce Igbo ndemje manu Igbo ndemje jemba eziokwu Igbo makanu sino muwanya muru n'ọdịda anyanwụ Igbo oke mba chai enweghị atụ nwanne enweghị atụ ịnọ n'elu ụwa ị ga-amata na nwa afọ Igbo bụ agụ